Viewers all over the world, as you already know my name, Ogbuefi, Eze-Ana, Ugochitubelu and Oraifite. I'm an ancient high priest. I'm a money in charge and Ugochitubelu at temple. And you know, about family, look at all of more teacher. I'm because money in charge and Eze-Ana Restoration Evangelical Mission, but on your muscles other than Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. No Ogbuefi, no Gawan case, you Nso-bu-ndu. Yes, I'm here to tell you now the backbone of Igbo spirituality bụ nsọ. Maka na nsọ na-eweta ndụ. Mgbe ọbụla ị na-asọ nsọ, ị ga-anọ na good record of positive spirits. Mana mgbe ọbụla ị na-eme ọtụnọ, ị na-attract backwardness to yourself. Maka na ijego na Bible ọ sị, righteousness exalt a nation, sin is a reproach. Ntị ọ dị, ndị a ka anyị ga-eneba anya, mana before we neba ya anya, cheta na anyị nọ na aja n'ọnwa July anyị ka nọ, mana cheta na ọ bụrụ na child of the temple atụrụ anya n'aka gị na ị ga-forward, na ị ga-participate na annual festival anyị. Yes, annual festival this year on the 15th of September. Yes, 15th of September. After I know you on outside of the temple, you participate. Whether me, I be more than I be. I want to be chat him no WhatsApp. Can why he was a email. Ke boazi bona. I want to show you so I want to reach you a lie. Chat him no WhatsApp. Yes, this what to go in the temple. Chuaja go for Kubiokunis in this way lie all over the world. Friends of the temple, children of the temple, members of Eze-Ana Restoration Evangelical Mission and consecrated group. Yes, to accord. And I can make the last day of the month to Achwanya Baja. So on this way, Baja can want to check out their WhatsApp numbers. Now, let us proceed. I want to show you what I do when I'm using my nature about family name. Chat me on WhatsApp. My WhatsApp number is on the screen 0805 7837 Now let's proceed. Yene ka nne maka Nso-bu-ndu. Abụrụ na ịbụ onye ọdịnala na-echigata gị azụ to the root, na-echigata gị azụ ka i return back to the nature. Enwelu natural laws. You must align with natural laws. Go where they get mma. And when any shortcut. Enwelu laws of attraction. And the laws of sowing and reaping, and the laws of homogeneous species, actions and inactions. Here in our natural laws, some people knows them as the 10 Commandments. Common name, but here in our what you are being commanded to do, and it's only by keeping those laws. Because he is the creator of the whole universe, and he have already developed the manual. No, na I choroko do dry no wa. Na I get go send them mad funanya. Cave na we ever kai. Na I get go say them man ebere. Came them man ebere kai. That is garbage in, garbage out. Whatever you give, that is what nature will throw back at you. If you hit the ball on the wall, it must come back to you, to originator. Yes. Galatians 6:7 say, whatever you sow, so shall you reap. So nature is ready to give you what you sow in abundance. So I just want to what are you sowing? Don't hide under Eze-Ana. Don't hide under Eze-Ana. Then man commit so many things. A man have abomination. The creator of the whole universe created the earthly manual known as Nso. Ogwa nwa ma obo na choro ede ndo na adade ndo. So ba nso ndi a ka ndo gi we dere. Etu and the car manufacturers. After every manufacturer, every creator ga-agwa gị the do's and the don'ts. Ọ bụrụ anyị nwa na onwe anyị programmers, ọ bụrụ na a designer website, I get the back end. Yes,
ọ na back end ya ka anyị eji wee na manipulate ihe ọbụla ịchọ weda iti eti ma iwepụ ewepụ. So etu a ka Chukwu Okike si wee kecha ụwa wee nye anyị the manual etu ndị car manufacturers ji wee kecha rụcha moto create moto nye manual ya na ọ bụrụ na ị chọrọ enjoy this particular ride na ihe ị na-agaghị ime see what you must be doing in order to enjoy this ride, and the failure to do so, you will be in mess, you will be in trouble. The same thing Chukwu Okike put in here after creating the entire universe. He gave you a mandate that if you actually wanted to enjoy this world to the fullest, you must abide by the rule, the laws of nature. That is the rule. Because of ogun arụrụrị ọrịa ihe onye wetara ihe onye kọtara were isi eburu onye ndị Igbo bere ibu n'ime o metara buru onye ụka ọdịnala we call it conscientism. Now I believe na kama na mkpụrụ onye kụrụ ka ọ ga-aghọrịrị ihe aghọtarịrị ya ọ bụrụ na ịghọtara na ndụ ịghọtara na ndụ nke na-abịa, but you must come back to you. Ihe ebururi ya n'obi mana ị bụrụ onye ọdịnala ha dị under ọdịnala mana i believe na ọfọ n'ogu you believe on mkpụrụ onye kụrụ ka ọ ya aghọrọ you are not onye ọdịnala, because that is the basic foundation. You must know na ihe ọjọọ ọbụla mmadụ mere na-esoriri ya ntaga ofu ya na ndụ ete ya na ndụ na-abịa iwu ọfọ n'ogu ya bụ ị ga na-asọ nsọ ikweda ka mmadụ sị gị na ọdịnala enwere nsọ na onye mewuchi ya. Ọdịnala abụrụ onye mewuchi ya, ọ bụ ọdịnala isi ihe afandre based on natural principles. Gịnị ka m na-ekwu maka ya? Zeele ihe ọbụla bụ alụ. Ị nọ na ndụ ọdịnala na kọmiti ihe ọbụla ị know this is alụ. Stop justifying alụ. Ị na-asị na ịbụ onye ọdịnala mana ị ka na-enwe mmekọ nwaanyị na nwaanyị. Ịbụ onye ọdịnala mana ị na-eme mmekọ nwoke na nwoke. Ịbụ onye ọdịnala mana ị na-apụrụ mmadụ ihe n'ike. Ịbụ onye ọdịnala mana ịkwafu ọbara enwere ihe ọ bụrụ gị, ị na-eme alụ. Ịbụ onye ọdịnala mana ị na-eme nwatakịrị abuse, ị na-kana knowledge of onye kwesịrị ideta anya, forceful entry. Ị ma na enwere ihe a na-agbọ mmadụ nkịta ịtọ ụgbọ anya mara ya n'onu, ihe etiri onda ya kia, nwanne gị, relative gị, subordinate gị nọ nda ya kia fọgụ gị neta ya anya, gị nwa bụ mmadụ je tọọ ụgbọ anya mara n'onu, ị mere alụ. So ọ bụrụ na ị chọrọ ịbụ onye ọdịnala, don't allow anybody to deceive you that n'ọdịnala bụ onye mewuchi ya. Ị na-eme alụ na-enu alụ na-edeceive onwe gị. You can only deceive yourself, not mmụọ ka ị na-edeceive, maka na ọfọ na ogu ga-arụrị ọrịa. Ya bụ ọ bụrụ na ị chọrọ ịbụ onye ọdịnala, whether ịbụ ọdịnala adherent ma ọ bụ na ịbụrụgo onye na-arụ ọrụ under ọdịnala, ọ bụrụkwa na iji ọfọ mere onye ọdịnala. Ndị Igbo tụrụ isi na enu si na-eji ọfọ, ana si na-eji ọfọ, mana ọfọ ma onye ji ya. Ya bụ ihe ka mkpa bụ nke mmụọ kwuru na ọnya bụ ya nya ya. Gịnị ka m na-ekwu maka ya? Gbaa mbọ gbasie ike ka izere ihe ọbụla bụ nsọ ana, maka na okwu ekwucha ṅụọ iyi, okwu ekwucha tide ọfọ. Na ọ bụrụ na ime nọ ya adịrị gị mma, mana ọ bụrụ na imeri ya ihe eketa ya enukwa efọkwa. Gịnị ka m na-ekwu maka ya? Pay attention n'ihe dị na ndụ gị. Pay attention ka ihe wee dịrị gị mma. Pay attention ka iwepụ ihe ọbụla gbaalụ. Onye ọbụla sịrị gị ka gị na-ekọmiti alụ na ya bụ onye ọdịnala na ya nwere nke nwa nwa ibie na o nwere ihe ọ ya eme, ikwekwa na oke soro ngwere ma mmiri ọkọcha ngwere ọma aka oke. Ị nwekwara ike ime ya ebe ụfọdụ jere n'aka, ụfọdụ na-eje tọ itikwa n'aka n'ihe ọbụla bụ ọrụ, maka na alụ ọbụla imelụ ga-emeta gị metụ ụmụ gị. Ka ị ma egwu mmiri mara egwu ọkụ. Yes, ị nwere ike sị na ị narị free na nke a na ịgwara ọdụ na ị naba n'ike ihe dịkwa na-adị, maka na ọ ga-ekpochiri ya bụ mee deparation, a ga-emeriri amend, a ga-akwụrịrị ya bụ ụgwọ. Ọ bụrụ na ịkwụrụ ya ọtụtụ ezinụlọ gị, ụmụ gị akwụrụ ya, ha na ya ashịkịrị, ọ bụrụ nwa tụtụ otokwu. Ka m kwụsị ebe a, malụ nọ nsọ ga-epropel gị
ụnụ Igbo onye akpọrọ ọrụ sọwakwa nsọ n'ọnsọ a ga-eme ka ike dị n'ime gị ya awaken the spiritual power. Onye ọbụla sị ga-asọ na nsọ gị na-eme ọtọnọ na ya ga-eji ike nwa wee mee ka ọtọnọ ndị anyị na-eme ghara ịbụ hindrance to you gbọọkwa is just deceiving you. Ụdị ihe a adọrọ mkpụrụ ọbụla onye kụrụ ọ ya aghọrịrị ya na ndụ a ma ọ bụ mgbe ọ lọghachiri ụwa dịka iwu ekesịrị dị. Yes, ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi ma ọ bụ ịchọ ka agbara gị family eme chat me on WhatsApp 08057837672. Let us pray. Ekwere m na Chineke. Ekwere m na ọ dị ihe siri m ike ka Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụwo ya n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya gazie. May the blessings of Chukwu Okike pụrụ ihe niile be with you all. May you be protected, may you be blessed now and forevermore. Ya gazie. Udo dịrị unu.